ijele na ọgba na ije enu ijele ọgba mmanwụ na-ekwu ọla obodo mụrụ mmụọ ha lọbute bute igirigi ijele mmanwụ na-ekwu nwa abalị ilu na-eti egwu nwa ọgbaga nsi bi abalị ilu ya mụrụ mmụọ osi egwu nnọọ mmanwụ ijerebe ije enu ha lọbute bute mmanwụ ha lọbute bute igirigi egwu m ka mbụ wee bịa n'ọgbọnụ eyi egwu m ka mbụ wee bịa n'ọgbọnụ chikelu ugwu mmanwụ na-ekwu ha bịara ka si ụwa oziọma oziọma ka mbụbụ wee bịa ọla obodo shala ụlọ mmanwụ ọla obodo shalụ mmanwụ eyi ọla obodo gbara mmanwụ ọsọ maka mmanwụ emelụọ mmadụ alụ ka ịmalụ egwu na-agụ na ọgbọ na-atalụchi oyi ndị ofe anya na-apụnụ n'ụlọ na-abanụ n'ụlọ na ọgba mmanụ na-apụta ọgbọ mmanwụ agabe mmadụ ikwuchi eyi oge zuru igbo bụ alụ mmanwụ ọsọ oge zuru igbo ọkwa mmanwụ na-ekwu anya sizia na ijele bụ ije nunu eyi ijele ije enu bụ mmanwụ ha lọbute bute igirigi egwu ọbụ egwu ji eme mmanwụ eyi egwu ọbụ egwu ji eme mmanwụ ọla na eze ọgwa mmanwụ na-ekwu oge zuru igbo